arọ ndị Igbo aghọtara m arọ na-agụ mana ekwukwa nya n'isi mbido arọ ekwunya na Njenje midia ka ha bịa mee interview ekwunya na BBC Igbo ndị ụfọdụ aghọtara ya mụnwa nọdụkwa na-ekpe ekpere wee na-ayọzi onye ọbụla onye ka nọgide Chukwu wee burukwa ndị mụ na fa nọ kịta wee burukwa fa wee bịa nke a o burufa bịa o wee bụrụ nọ na ha bịalụ nọ maka okwu udo ịdị n'ala Igbo wee na-ayọ nwoke na-ayọ nwaanyị na anyị nwere Ọgọst meeting a na-enwe Ọgọst meeting matanụ na Ọgọst bụ ya bụ isi mbido arọ ndị Igbo ọnwa asatọ bụ ya bụ isi mbido arọ ọ bụrụ na ijide ụgwọ n'ụlọ ụka na ịkwụrụ ụgwọ ịma na ijide ụgwọ arọ gara aga na ịbanye Septemba ya ka nna ya onye ọbụla sisi biko ka anyị chịkọba obi ọnụ ka anyị nọkọba ọnụ na ọnwa dị na ọnwa Oktoba dị na 22 ebe onye ọbụla nọ na ndị nne ka m na-agwa ndị nne biko nunu ka anyị lụlụ ọnụ ka anyị fichapụ ọnụ ka ekpe ekpere ọ bụrụ na ebe ọbụla ị nọ ịchọọ ka iwechapụ ụchụ ọtụtụ ife na-emenụ mụnwa bụ Ifeanyị Chukwu nke Makọnami Ilonzo na-agwa unu onye nene maka mụnwa n'ife ọnụgo maka m ọma na o nwere ife m kwuru ndada eme adamanya isi ndị nne ọtụtụ ndị nne bụ ọnụfa bụrụ ụmụfa ma ha ma na ha bụ ife si anyị bụ ikuku na anyị dị ndụ bụ ikuku ife si ndị nne n'ọnụ bụ ikuku pụlụnụ ịkpọrọ nwaanyị ọnụ ya ọ ga-enye ọnụ ya ọ bagie n'ime bịa ya n'ime isi ike n'isugo na nwaanyị anụ ọfịa ị ga-adafu adafu ọkwa nke iwepụrụ ife dị etu a ọ na-asị na ọ bụrụ ewepụ isi ya pụọ ụfọdụ ewere iche tụọ ya sị ya ị ga-anwụfu anwụfu ụfọdụ asị ya na udene ga-eli ozu ọkwa na ya bụ ife anyị na-aya kịta nyeza nwa anyị mụrụ ka ha na-adafusi adafu na-anwụfu anwụfu ọtụtụ ndị otinyefa na-ịṅụ mkpụrụ mmiri ọtụtụ ndị otinyefa na ime omume ọnya ka anyị na-ekwu ekpere anyị na-ekpe nna ya ọ bụ ndị nne ọbụla ị na-eme omenala ndị nne ị na-akwa ụka ndị nne ndị nna maka na nwaanyị mụrụ nna nwaanyị mụrụ nwoke ọbụla ya ka anyị na-ayọ onye ọbụla isi biko ka anyị na-arọ ọnụnwa ka anyị ghara ibu ụtụ wee banye arọ ọzọ anyị ga-abụ ọ maka ya eji ndị ọcha ji lesi anya nye anyị nọmba 6 ya bụ Igbo bụ Igbo sens Igbo bụ nọmba 6 ịgbakọ IGBO Igbo ịgbakọ ya ife ọ bụ na book of number bụ 6 wee fiechie anyị debe na ọ anyị ga-atọghepụ onwe anyị anyị ga-esi n'abụfa kere anyị ga-abụ 2022 unu afụgozie na 2022 erugo unu afụgo ife na-eme kịta na Naịjirịa niile mgbe na-ayọ matanụ na mụnwa bụ Ifeanyị Chukwu nke Makọnami Ilonzo ana m akpọrọ afa m n'isi na atagoro m ndị Igbo ahụhụ n'akụkụ niile tasịa ya mgbe nọrụkwa kịta ya ka m na-akpọ na-ekene ndị niile nọ n'ebe a na-ekene Ugomba nwanyị enyi nwanyị ka m na-ekwu bụ Oliakụ Chika Ibeneme mụ na ya so na-agba ọsọ na-ekene
Ezudo Ikem Okoyedike ana m ekenekwa Akunne Aniọhụ ndị nke nọ ya lụ m na-ekene Olowu Ebebe ndị nke nọ ya lụ m n'ife anyị na-eme na-ekene onye Eze Chijioke Eze Chichiro na-ekene Ibụzọ na-ekene ndị Aji Mrs. Nkiru Emengo ana m ekene fa na-ekene Odenigbo na-ekene Ọkwadike Igbo ukwu kpọkwalụ m wee kwue maka ife a wee na-ekene ya na Rabai Ọgwụgwa Nze Dike Nze Ọgwụgwa na-ekene Bishọp Martin na-ekene ndị niile wee na-ayọzi isi biko anyị ga na-eme mitin a wee na-akpọ ndị mmadụ na-ekwu okwu na-ayọ a sị na a na-egbu n'ọba aka ka a na-egbu onye na-egbu biko onye na-ayọ biko n'ọba aka wee saa ọba aka m wee na-ayọ onye ọbụla si na ife nchọrọ bụ ekpele ka amalụ ma ala Igbo a ga-adị mma ka amalụ ma udo a ga-achị anyị ka amalụ ma ịfụnanya a ga-achị anyị ka anyị wee lụọ ọnwa anyị bụtara onwe anyị ama nna bụ na-ekwu okwu na redio ọga nsifanọ ife anyị kwutere n'ọnụ bịa bụ ife anyị na-asọfa wee sị Chukwu biko ọbịa ma eze ọkasị akasị ọgbọgwụ onye si akwụ ya na-ekwana anyị ekwena ka mmiri n'ụwa n'elu na Naịjirịa ma ọ n'elu n'ụwa niile ekwena ka oluo anyị arụ biko wee na-akpọzi ndị Igbo nọ olu ndị Igbo nọ Ndigbo ndị n'obodo oyibo ndị n'ebe ọbụla ana m ayọkwu Anụkwenze onye Owu Abagana ka o tinye ọnụ ka ọ fesa ozi n'ụwa na-ayọ Njenje midia na-ayọ sie ike Maazị Ezeoke ife n'ife ajụrụ m ife afa jụrụ gị nwa na m kwụsịziri okwu igosiri kwụsie na m ekwurozi kedu ife bụ solushọn ebe ọ bụ na ife niile m kwuru kwue solushọn ya na omezugbado wee na-ayọzi si Njenje biko ịmara etu ị ga-esi gbasalụ ndị Igbo ozi n'ụlọ gbasa ozi a na anyị na-achọ ime ekpele ga-ejikọta ndị Igbo ekpele ga-eme n'Igbo niile ka ibe ofu ekpele ga-eme ka agbaghara ka Chukwu gbara anyị ife anyị na-eme ọnya bụ a ga-eme ekpele n'ụwa na 22 Ọgọst 2020 ya 2022 ife ji wee kwue nọmba anụwa unu amago na n'ime Njenje midia oge m kwuru okwu ma oge nkọwa ife gbasara nọmba na nkwụ na tusi etu a sekpụrụ anyị kpodo isi na anyị na-ayọ wee ntiri ọyịla ayọ onye ọbụla na-ese okwu ndị nwanaji ndị ekwolo na patinye 22 na mbọsị paga ekpe ikpe na Chukwu ga-ewere udo maka na nọmba 2 esekpụrụgo anyị otu isi na anyị etu ndị ọcha si wee nyodie etu ndị ọcha si tinye bue mbụ wee na-ayọzi anyị ncha niile ka anyị na ebe a dịka udo chia unu ncha chi onye ọbụla ga-ege ntị n'ife ahụ kwuru chia ndị Igbo niile chia ndị gọvanọs chia ndị ọchịchị akwụkwọ ọbụla ịnọ na-eche maka udo
Ọnya bụ ife yọrọ. Biko nụ, daalụ nụ. Anya buru.